Hello. Thank you very much. I am Abatan. Ondo Ikunme. What about that? I am Abatan. I am Abatan. I am Chineke. My own Nina. And also, I have every other person representing. Ika Chineke, ya dike Chukwu. Dika nna, oya duhawe na batara ogbon. Anyị na-ekele ọnụ Anita. Anyị na-asụ unu daalụ nụ. Anita na ọgaje egwu. Ana m ekele unu na-asụ unu nnọọ. Chineke gọzie ọbịbịa unu. A sị m na ọ ga-adụrụ unu na mma. Unu si kwuru mere nwanne anyị nwoke ọwa n'ọgbọ. Chineke mere unu ọwa n'ọgbọ. Ma ọ ga-adịrị unu mma na unu ga-adị ka echi. Ekpere mgbara Chineke ga-agọzie mmetụ aka unu. Ebe unu si weweta ihe unu ji wee dị ebe a. Chineke kwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs. Onye nwaanyị ga na-aga n'ihu na-agọzi unu, na-agọzi atụtụ na